A reading from the Gospel of Mark, chapter 2, verse 16 and 17. And when the scribes and Pharisees saw him eating with the tax collectors and sinners, they said to his disciples, "How is it that he eats and drinks with tax collectors and sinners?" When Jesus heard it, he said to them, "Those who are well have no need of a physician, but those who are sick. I did not come to call the righteous, but sinners to repentance." My dear friend, this is your opportunity. Christ is looking for you. Y los escribas y los fariseos, viéndole comer con los publicanos y con los pecadores, dijeron a los discípulos, ¿qué es esto? Que él come y bebe con los publicanos y pecadores. Jesús les dijo, los sanos no tienen necesidad de médico, sino los enfermos. No he venido a llamar a justos, sino a pecadores. Mi querido amigo, esta es tu oportunidad. Cristo te está buscando. Mgbe ndị odeakwụkwọ nke ndị Farisii hụrụ na Jesu ndị ọnụ ụtụ na ndị omejọ na-erikọ nri, ha jụrụ ndị na-eso ụzọ ya sị, gịnị mere ya na ndị ọnụ ụtụ na ndị omejọ ji erikọ nri? Mgbe Jesu nụrụ ya, ọ sịrị ha, mkpa dibịa adịghị akpa ndị ahụ dị, kama ndị ahụ na-adịghị. Abịaghị m ịkpọ ndị ezi omume, kama ndị omejọ. Ezigbo nwanne m, nke a bụ ohere ọma ị nwere. Kristi na-achọ gị. Udo dịrị gị. Peace be with you. La paz sea contigo.